na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ụka gazuru ụwa niile na-eme nnukwu mmemme eji echeta dị nwe anyị Jesu Kristi dị ka onye eze nke ụwa niile, eze nke na-achị ndụ anyị, eze bụ Chineke anyị. Anyị na-ekene Chineke maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka odudu ya na mgbazili ya. Ka anyị na-ekene, ka anyị na-ewere onwe anyị na-erunye n'aka n'ụzọ pụrụ iche, wee na-asị ka ọ na-achị ọchịchị n'ime ndụ anyị niile. Enwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị nata n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rabara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu, udo dịrị mmadụ.
anyị yọọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ebi ebi, ọ sọrọ gị ime ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị hụrụ n'anya, onye bụ eze nke ụwa. Biko were obiọma mee ka ihe niile ekere eke azọpụtagoro n'igbo ohu nke njọ na-esegburu ebube eze gị, ka ha na-eto gị akwụsịghị akwụsị. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke Samuel. Agbụrụ niile nke Izrel bịakwutere David na Hebron sị ya, lee, anyị na gị bụ otu ahụ na otu ọbara. N'ụbọchị ndị gara aga, mgbe Sọl bụrụ eze anyị, ọ bụ gị duru ndị Izrel n'agha mmeri niile ha lụrụ. Dị nwere gwakwara gị sị, gị ga-abụ onye nche ndị nke mbụ Izrel. Ị ga-abụ onye ndu ndị Izrel. Ya mere ndị okenye Izrel ji bịakwute David na Hebron. Ha na eze David wee gbaa ndụ na Hebron n'ihu nke dị nwenụ. Ha wee chie David eze Izrel site n'ite ya ude. Okwu nkọsaruo. Aṅụrịrị m ọṅụ mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ Chineke. Aṅụrịrị m ọṅụ mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ Chineke. Jerusalem, ugbu a ụkwụ anyị guzo n'ọnụ ụzọ gị. E wuru Jerusalem ka nnukwu obodo ewukọtara ọnụ, mee ka o sie ike. N'ebe ahụ ka agbụrụ niile na-ezukọta, agbụrụ nke dị nwenụ. N'ihi na nke a bụ iwu Izrel, ito aha dị nwenụ n'ebe ahụ. E doziri oche eze ikpe nke ezinụlọ David. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosia. Were na ọṅụ na-ekele Nna anyị, onye mere ka unu kwesị isoro keta otu oke ahụ kwadebere ndị nọ n'ala eze nke ihe. Ọ dọpụtara anyị n'ike nke ọchịchịrị, wee kpọbata anyị n'ala eze nke nwa ya. Ọ hụrụ n'anya, onye anyị si n'aka ya nweta mgbapụta, nke pụtara na agbagharala anyị njọ. Kristi bụ oyiyi nke Chineke ahụ anaghị adị ahụ anya, bụrụkwa onye mbụ a mụrụ n'ihe dum ekere eke. N'ihi na n'ime ya ka ekere ihe niile, ma nke dị n'eluigwe ma nke dị n'ụwa, ma ihe a pụrụ ịhụ anya ma nke a na-apụghị ịhụ anya. Ma ike dị n'oche eze, ma nke dị n'ọchịchị, ma ike mmụọ na nke mmadụ, ma ike eji atụ ihe a ga-eme eme, ma ike eji atụ ihe a na-agaghị eme eme, ma ike ukwu ma ike nta.
esitere na ya kee ihe dum. Ọ bụkwa ya ka e kere ihe dum. Ọ dị adị tupu e kee ihe ọbụla. Ọ bụkwa na ya ka ihe niile jikọrọ ọnụ bụrụ otu. Nzukọ bụ ahụ ya, ya onwe ya bụkwa isi nke nzukọ ahụ. Ebe ọ bụ isi mbido, ya onwe ya bụ onye mbụ esi na ndị nwụrụ anwụ wee mụọ, ka o wee bụrụ onye bụ ụzọ n'ụzọ ọbụla. Maka na Chineke chọrọ ka izu oke niile zuo oke n'ime ya. Ya chọkwa ka ọ bụrụ site na ya na maka ya ka eji kpee udo dị n'agbata ya bụ Chineke na ihe dum ekere eke. Ọ bụ ọnwụ ọ nwụrụ n'elu obe ka o jiri mee ka udo na-aghata ihe niile dị n'eluigwe na ihe dị n'elu ụwa. Okwu nkụziri ụwa. Ngọzi dịrị onye na-abịa n'aha dị nwelu. Ngọzi dịrị alaeze na-abịa bụ nke nna anyị David. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Igwe mmadụ guzoro ebe ahụ na-ekiri ihe na-aga, ma ndị isi ala ji Jesu na-eme ihe ọchị na-asị, ọ zọpụtala ndị ọzọ, ya bụrụ Mesaya, onye ahụ Chineke họpụtara chie echichi, ya zọpụta n'onwe ya. Ndị agha sokwa were Jesu na-eme ihe ọchị. Ha gụrụ ha abịa chee mmanya vaịn gbara ụka n'ihu ya, sị, ọ bụrụ na ị bụ eze ndị Juu, zọpụta onwe gị. Ma ihe ndekwasị edere n'elu obe n'isi Jesu na-akọwasị, onye a bụ eze ndị Juu. Otu n'ime ndị abalị dị egwu abụọ ahụ akpọgidere ya na ha sokwa na-ekwuru Jesu sị, ọ bụ gị bụ Kristi ahụ, ka ọ bụ na eboghị ya? Zọpụta n'onwe gị na anyị. Ma onye nke ọzọ bara mba sị, gịnị mere ị dịghị atụ ọbụna Chineke egwu? Ị hụghị na a makọrọ anyị na ya ikpe ọnwụ? N'eziokwu, ikpe a mara anyị
ziri ezi, n'ihi na anyị na-anata ụgwọ kwesịrị ihe anyị mere. Ma nwoke a emeghị ihe ọjọọ ọbụla. Mgbe ahụ ka ọ sịrị, Jesu, chetakwa m mgbe ị ga-abanye n'ala eze gị. Jesu wee sị ya, ana m agwa gị n'eziokwu, taa ị ga-eso m anọ n'ogige nke aṅụrị. Oziọma nke osebụwa. Kristi beze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi beze, Kristi beze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi beze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Onye nwe mbeze, beze ndị niile ji ya n'anya. Chineke beze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Ọ bụ eze, ọ bụ eze, ọ bụ eze, ọ bụ nna, ọ bụ nna, ọ bụ nna. Ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi beze, Kristi beze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Onye nwe mbeze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi beze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Amen. Tata ọ bụrụ na be anyị bụ Naịjirịa, a na-enwe nnukwu procession a ga-agagharị. Do na procession ahụ na-abụkarị Corpus Christi, mana because na Corpus Christi na-abụ oge rainy season, emekọtazia ha niile ọnụ, Christ the King and Corpus Christi. Ya bụ ụdị tata a na-agagharị n'okirikiri niile iji were gosi ndị mmadụ n'ezie na Jesu bụ eze. Ekwelu Jesu nnukwu ukwu eze, na-edobeli ya ego n'ala ka ọ na-aga mgbe ọ nọ n'ịnyịnya ibu. Ndị Farisii na ndị obi ọjọọ chọọ imenyu ọkụ eze ya. Ọ sị ha na ọ bụrụgodị na mmadụ niile n'ebe a mechie ọnụ ha na ha mekwu ukwe n'ụwa, na ha mekwu nya bụ ụzana, na okwute nọ n'ala ga-etiri nya bụ mkpu. Ụmụnne nna Kristi, tata ka ụka na-enwe last Sunday in the ordinary time of the year. Ya bụ tata ka ọnọdụ ka Sunday nke ikpeazụ n'afọ n'ụwa. By next Sunday, anyị ga-abanye afọ ọfụ nke ụka a na-akpọ Advent. Ya bụ abịa ụka next Sunday, aga m asị unu Happy New Year. Ana mkpọ Happy New Year ka unu wee ghọta ihe m na-ekwu. Because na anyị na-akwado ịbanye afọ ọfụ nke ụka. Afọ ọfụ nke obodo na-abụ January 1, mana afọ ọfụ nke ụka na-ebido with first Sunday in Advent, and ọ na-akwụsị with Christ the King nke anyị na-eme tata. Na bụ onye mere anyị ji wee yili akwa white. Bidozie ụka na-abịanụ, anyị ga-abanye Advent, anyị ga-ebidozie ya ibe anyị ga-ebido ibe purple. Anyị ga-ebido ibe purple. Ọ ka m na-challenge unu ka m dị sọ na anyị nọ n'ihe a na-eme. Ka ọ rapụ ịbụ fada kwucha atụfuo ya, ka m dị sọ na na-aghọta ihe fada na-ekwu. So tata anyị na-eme nnukwu mmemme dị nwe na anyị bụ eze. Ọ bụ eze na ndụ mụ na gị.
ọ na-achị ọchị na ndụ mụ na gị. Gịnị bụ eze? Onye bụ eze? The concept of kingship etegoli ọdịbara. Mgbe anyị na-agụ, nwere mgbe m na-agụ akwụkwọ ngụta maka nwoke a na-akpọ Thomas Hobbes. Thomas Hobbes sị na mgbe mmadụ bidoro na-enwere onye na-achị ibie. In fact, na etu esi egosi onye ka ibie bụ survival of the fittest. Nye onye umieka, na etu esi agwa ya sị onye kwụrụ ọtọ ebu utu emi ya sọ mụ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Maka onye karị aka ka aka gbajie aka, o rie ihe dị n'aka. Etu a ka esi ebi. Mana at a point, ndị ndobele fụzie na ndị nnukwu na-eme gịnị na-azọgbu ha azọgbu. O sị mba, na anya ma emezie etu ahụ. Ihe anyị ga-eme bụ ka anyị weluzie pawa anyị ahụ niile tinyezie n'aka ofu onye a na-akpọ Leviathan. So onye ahụ jidezie pawa, ọ bụrụzie eze nyela anyị. Ana onye ahụ na onwe ya bụzi nyanwa bụ law. Nyanwa ga-ekreti law. So nyanwa bụ law. And so onye bụ law kalili iwu, maka ọnya bụ iwu. So mana ndị ọzọ niile na ozie na okpurie anọ na-emekwara ifu na mgbe Igbo anyị, Igbo ọbọzikwa Igbo kịta, maka Igbo kịta ndị eze na-elizi bribe. Mana ọ bụrụ mgbe eze bụ eze na mgbe eze bụ ọkacha. Echeta m eze Nnobi mgbe akọrọ nke maka ọbụga ụka mbụ. Eze Nnobi ba ya dị eji ụkwụ eje afọ. Afọ bụ afịa ndị Nnobi na-azụ. Eze ọ na-achị ije. He was a great warrior. He was a great warrior, so he conquered the whole neighborhood. And etu o si eme bụ obodo ọbụla o melili, ụmụ nwaanyị ọbụla malụ mmanya ya bụ nya nwezi. He was a great warrior. So onye ọbụla ma ọ nọgide nwaanyị nwunye karịchara according to them 50 to 60 something. Because na etu o si eme bụ o jere obodo melie, ndị niile malụ mma esobie. Anụ ụfọdụ ụmụ nwaanyị na-enwekwu aṅụrị na ha na-esie maka na nnukwu eze ka ọ bụ anụ obi ọgaranya. So onye ọ na-achọrọ ebe ọ na-eme eme. So ụfọdụ na-esokwe. And according to the story too, ọ na-agagharị ọfụ nwaanyị malụ mma. Ọsị nwaanyị na-akwakọrọzie ngwongwo na taba. Anọ ọsị nwaanyị kwakọrọ ngwongwo na taba. Nwaanyị luo si mba na ya na-ana. Onye gwa di ya na-ekwu ihe eze kwuru. Di ya sị ya biko ya buru abịa jebe. Gịnị mere nwoke ga-eji esi? Maka na two options ka e nwere. Is either na isi nke nwoke banyelụ na ya, ọ na nke nwoke relinquishli nwunye comfortably. So nwoke na-enezi anya mara ma isi ya ịbanye na ya na irelinquish nwunye. Enwere kezi nwunye nwaanyị biko sobie ma m ndobe isi m. Which is the king of the world. And even according to the story too, nyabeze ada eji ụkwụ eje ahịa, a na-ebu ya n'isi. Ụmụ nwoke dimkpa ga-ebi ọnọdụ ana n'oche, ha eburu ya na-eje. Ọ na-eje ụbọchị ọ bụla ọ ga-eje ahịa, ewu na ọkụkọ na ji ma asị m ewu na ọkụkọ na efi ma ihe ọbụla ị nwere unu ama ebe akwa. A ga-ebu ya n'isi. So ọ na-eje, ọkụkọ mere akpakpakpakpakpakpa maka bodyguard na-aka nkụ. So ọkụkọ mekpakpakpakpa achụ ọkụkọ, nwụrụ ọkụkọ, ọ bụrụgo nke eze. Ewu na obega agụụ na-agosi isi ihe nwụrọ nninye. Ewu mere ọ bụrụgo nke eze. Efi na-azụ ebe wuo nke eze. Etu aka nwoke a si eriju. So mgbe ịbịa bie maka na ọ nọ n'ọtụtụ nwaanyị, so si etu ahụ ọ na-ekpokọta ihe ndị nwunye na ụmụ ya na-eme gịnị na-eri. Den o nwere ofu ụbọchị ya kọrọ akụkọ ya, ọ dị nke ọ na-eje ahịa, eburukwu ya n'isi etu esi ebue. Ofu ọkụkọ wee be ọsị chụgba ọkụkọ, achụ ọkụkọ ekwerọ, achụ ọkụkọ ekwerọ. Ha bụrụ eze dobegodi na ana wee chụgba ọkụkọ. Achụgidezi ọkụkọ chụgide ọkụkọ. Ya na ụmụ ọkụkọ Igbo a ndị agbara ajọ. Ozugbo na-eme ka itinye aka ọkụkọ ana n'elu, ha niile gwụrụ n'ana ekurikwa. Achụgidezi ọkụkọ chụgide ọkụkọ. Eze nọgadazi ha bata akwụkwọ na ọkụkọ amarụ nọ ya bụ ezi ike na-aga. Na ọ na ọkụkọ ma nọ ya bụ ezi ike na-aga na ọ ma ebe akwa obere.
But it will give you the picture of kingship. And not the Kwebeni in America. Or Chichi, people search for power, not because of service, but because of the grandeur of the office. Okay, election came at some time, I can work here. Nanuku Boda. Imanu Wanine Nanya Namu no Boda Beboga Bete democracy Ukwana. Another Kakan work here. They will win an election. Kenekana Azon if it is for service. So it has been like that in the history of the world, and even in the Bible, the Jew bụ Chineke beze ha from time. Ihe ọ na-enwe bụ abịa nwe onye amụma luo okwu sị, thus says the Lord. Na ihe Chineke kwuru anyị ga-eme, nwe Moses, nwe Aaron, the rest of them. Emeka tofu ụbọchị asị mba na ha chọzi Chineke ịgwa ha na Chineke n'ikwu na too much, nyezi anyị onye ga-abụ eze ka o soro bụrụ eze ka anyị dị ka ibe anyị. That's how they created the first king a na-akpọ Saul. Saul banyekwanụ dịkwanụ ka eze ibie. Saul gara ihu ọ gara azụ, obi ọjọọ ekworo. Saul taxation ọ chụgharịba onye ọbụla onye ga-ebute o buru na-eri. Saul emekatazi ihe ahụ ike gwuru ndị mmadụ. So he started failing. Paul ya na-agbada oji ọgụ emerie ya. Kedu ihe Saul mere? Ụjọ bidozie Saul maka ọ mazi na ya na Chukwu adịrọ mma, ya na ndị obodo adịrọ mma. Gịnị ka o mere? O jebe na witch doctors. Saul bido jekwube ndị amoosu ka ha gbabara ya afa, ka ha gwa ihe echighị eyi. I wish we know very well that in the scriptures, the worst thing you can do to God is to have another God before him. Onye ka ji ekwu mmadụ adịkwa na-eje na alụsị, eje na n'ọgwụ, eje na, don't compromise your faith no matter what it is. Stand before God always. Ka Chineke nwee ike chekwaba gị. Saul lost his power and connection with God because he started visiting witch doctors. He started doing voodoo. Chineke wee jụ ya, ewe connect ya David. Maka na ịma na mmadụ bido ihe ọjọọ, ofu ihe ọjọọ na-ebute ihe ọjọọ. Etu a ka o megide Saul, chọbakwuo mgbe igbu David egbu ma anya ukwu Sonia and so on. Now David represented the good king, onye a man after God's own heart. Maka na number one, David was very sincere to the people as much as possible. And David loved God. David became so humble. Ọ nọ n'iru Chukwu ọ na-agba egwu. Ndị mmadụ na-amụ ya na-asị ka ezu dị eze dị ha, because eze comes with pomps and pageantries. Mana David na-agbanyeghị ngọzi niile Chukwu nyere ya, o kwetara na ihe ọma niile si n'aka Chukwu were abịa. O wee bịa to God in utmost humility. Now, a na-egosi anyị two kings, King David and King Saul. Saul bụ onye na-depict the bad one, and David depicted the good one. And God made a promise to David. Or say, David, na ukpeze ga-ama agwụnata agwụ, your reign shall never end. God made this promise, and promise ha bụzi dị nwa anyị Jesu Kristi. Maka na ọ bụ na icheta n'akwụkwọ nsọ, ị ga-afụ na ebe ọ bụ na Jesu gafela na-asị ya, Jesu nwa David meela anyị ebere. Because God made a promise. Maka na okwu ọ bụ na si Chukwu n'ọnụ pụta ada efu efu, a ga-emezurịrị. Nkwa ahụ Chineke kwelu David na ukpeze ya ama anyụnata anyụ. Jesus was the culmination of it. Jesus became the king that reigned in the reign of David, in the lineage of David. Kedu ihe bụ ịchị ọchịchị? Kedu ihe bụ eze? Ibe eze is about sacrifice. Ọnya bụ ihe dị nwa na Jesu Kristi goziri n'ụzọ pụrụ iche. Now he plays here with the reign of Saul, David, and Jesus. If not, the reign of Saul is about power, is about intimidation, is about grabbing all. Man, the reign of Jesus is about self-sacrifice, which culminated in the cross. Anyị welezi anya n'anya etu ụwa anyị dị kịta, na-enegasịa ihe na-eme n'okirikiri be anyị. Ifu na corruption
is what is destroying the world of today. Nenegoda Africa niile, onye jide ego obodo niile otinye n'akpa, ọ na-eli sọọsọ ya. Billions upon billions. Enwebere ụdị akụkọ akọbero. Anọgata snake lili 80 million or 80 billion. Anọgata monkey eburu ego. Ego ha na-ebu bụ ego Ghana must go, ama bata Ghana must go 10. Ofu monkey eburie. Ofu monkey eburu ego ama bata Ghana must go 10. Jewalu. Ana akọ ya na akụkọ, and people laugh about it. Mana gịnị ka na-eme ha? Inene ifo that one person is destroying the whole generation. The whole generation. Because ega ga-eji wee lụ school, ka ụmụaka gụọ akwụkwọ, maka na ụmụaka ahụ gụọ akwụkwọ, orie pempe. The funny thing bụ, the whole destruction enyela anyị because they had the power behind it. So many people kwesịrị ije ụlọ, ndị mmadụ na-agbakwụzi ọsọ ije ụlọ. Ebe o meketa bụ na when there is bad king, it affects the whole generation. Because we have been able to build up monsters. Monsters ga-abụ etiri isi etu a. The worst thing nwere ike imeketa bụ iburu nnukwu moto. Because ha ghọtaghị ya, nọ ndị nnukwu nụnwa bụ ndị tinye ha n'ogbenye. So eburu ezigbo moto ka ị na-enwe aṅụrị, ị nwere aṅụrị, ụmụaka ekwuwepụ egbe n'arụ gị. And they don't give a damn. Mgbe ị ga-eju ema how brutal ha dị bụ the last senator agbalụ nke na agbagidere nke gbagide. Okay, he was lucky. He had a car with bulletproof. Mana ndị otu mkpu niile ọ gbara okirikiri enwere na onye ji bulletproof. Achịrị mmadụ 10 wunye mgbọ na-arụ finish ha up na-eje. Enwere ozi onye ka because ha bụ generational theft. The same senator ahụ na kerosene na-agala ọnụ tata, na fuel na-agala ọnụ tata, ha so ya. Because there was a time mgbe nke Yaradua, o nwere sole importation of kerosene n'obodo a. Ha had the whole price. Ma oil, ma subsidy niile, wayo niile na-egwu ya. Onye atọ. And so we have found ourselves in a situation where enwere ozi onye isi epụtara. Anyị tọrọ atọ, nnukwu ọtụtụ, and we don't seem to understand it. And until the leadership aghọta na atọrọ atọ, mana ke leadership anyị nwere, ndị si no right hazi no tọnụ ha ka olulu echinụ. Ọ ha nwa ka achị no tọnụ ha na ha bụ go king makers na kịtazi na they want to be the king. Onye na-anwụ anwụ, onye ofu mkpụrụ echiche adịrọ n'isi, onye amarọkwụzide aka nne na aka ebe ọ makwụrụ ebe ọ na-ana na ebe ọ kwụ ọtọ. Na onye ga-abụ ọ na-aga ọsị ma ya aka na-ana, ọ ka na-agakwa ije na-ajụ anị ka ya nọ. Onye ọha bụ king anyị. This is where we are heading to. And they don't understand it. Part of it is manofu Chineke na-eme bụ they can be well protected today because ebe bi n'Ikoyi is so well protected. Ọ ga-atọ n'ime Ikoyi. Ụmụ ya ga-atọ n'ime Ikoyi. Ụmụ ya ga-agbagharị nụ. Ya bụ na we are building monsters and we don't know. We are building monsters na be anyị and we don't know. N'elu Christmas ọ ga-abụ onye ọ na ana mapụ ebe a ga-eje, nya ga-eje ebe a, nya ga-eje ebe a, nya ga-eje ebe a. Everybody is containing himself or herself in their small space. Nobody is free anymore. And also, even this kingship, I need to celebrate it, can also be in our own portions too, in our little families. You are the king of your children. You are the queen of your children. You are. Etu a Jesu si bụrụ eze na ndụ anyị, etu a ka isi bụrụ eze n'isi ụmụ gị ndị a niile. And we have to know that. I remember one man, si ụmụ ya, I am done sacrificing for them. I am done sacrificing for you people. How can a father say that? Again, only are you ready to sacrifice in your if you are not ready, be a father.
For my kakam. But again, parenting is year in, year out. It's a lot of sacrifice. Also, I got na here to chago. You have to even your parents, except at the point had they were weak. Had they weak, that's when you become their parent. But then as much as the hack will energy, they still command you, they still parent you, they still guide you. And when my sister actually doesn't know tata. My mom will say I'm not born a beer. The mother had a beer on Sunday. You also the I must stand there or say okay for beer. No matter on Sunday, that it never happens. And I know where to Okolo. She's still in charge. Nobody on other bag a week. But not in charge. That is parenting. And only on I got here, even sometimes, because if you don't stand your ground on certain basic principles, you have a refreshing of our minds. Now Sunday, Nana solo. And she's talked to that. Yeah, but na parent na di nukumba. And another thing on Chole Lotwa Kabo, this excessive divorce Hana Batagasibai. I continue to say it. Nothing is easy. No one. And where the board is, where a bear or one, they fair. Only upon again we care. Because what we learn today is the sacrifice of Jesus. That is what kingship is all about. I know guys church. She's in her 20s now. But what I can know was so devastated by the divorce of the parents we looked at. If not on a reformatory, and I used to graduate. When the parents divorced, it was very critical for her. Because that's also from Wakobo. So we support system within the house. Wakobo no head ko nyemo kudele ebo na eto na no or anchor around the munnie. Manaka ososia. So and parents ya were kobodas we jokunjo bona anazo nwa on a very exclusive inclusive. Na ana akocho no. Ya so n'ime no. Umake nworo street smartness. So si ha ma bi ha no n'ime no. So, this little girl, the parents, but she enjoyed a lot of love when they were together. So their divorce was the most devastating effect in her. Then no matter by poor, we do not knock at tabapo no. Nakube one boy, one and received the worst abuse that you can ever think of in life. But at a point in time, because she doesn't want to go home, those abuses became okay for her. It became okay for her. Getting her or engage in drinking. Then, and you meet these worst human beings. She engaged in smoking. From this smoke, life yani up and down. And Mamia, the very good. Papia, the good. But they could not understand each other. And they could not manage, and none was ready to sacrifice. And this became the worst devastation on one way. Eventually, she ended up in the reformatory, na Long Island, Keta. And I reform here now. Kama moge wotonwe. Kama moga kuzi wa graduate here. There is a person who go 28 years now. Yakana yoka mama ga graduate. And so we have to remember the sense of service. That is what Jesus Christ is all about. That is his kingship. Our family is where we reign. This is our territory. And we have to guard it and guide it as much as we can. Be ready to sacrifice. Sacrifice what it takes. That's what Jesus is all about. Saul could not sacrifice, and his house got devastated. David made sacrifices, and God made promises to him. And Jesus became the culmination of the sacrifice of David. Ka Chineke nyela anyị aka ka anyị nwee ike ịghọta mkpa ọ dị to sacrifice. Nwoke, you must sacrifice to your wife. Why? You must sacrifice to your husband. Parents, you must give this type of sacrifice to your children. And children too, you have to sacrifice for your parents. You have to learn to sacrifice to your parents by obeying them, by listening to them, and by doing the right things to grow up in the word of God.
ka Chineke gọzie anyị niile, ka Jesu n'nwa bụ eze na-achị eze na ndụ anyị niile n'ofu n'ofu site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke, na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, nrịa mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya nwee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka Nnechu, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewerugo ọnọdụ ndụ anyị niile, ọtụtụ ebumnobi anyị na-egosipụta gị, nwee nchekwube na ị ga-aza ekpere anyị. Amen. Ndị nwe na anyị nụrụ anyị ya anyị. Inwe na anyị nụrụ anyị ya anyị. Ka nọtezi isi anarụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọnọdụ anyị niile, mkpa anyị niile, n'ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụbọchị tata. Tata anyị na-echeta abụmeze nke ebu na ndụ anyị. Anyị na-ayọ ka ịchịbe ọchịchị na ndụ anyị, ka igbola anyị mkpa anyị niile, ka nke arụ ka nke mkpụrụ obi, site na Kristi onye nwe anyị.
anyị na-erunyekwazị masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka ezinụlọ ebumnobi ezinụlọ Okolo, nwanne anyị Lady V Power Neke na-ekenekwazi Chineke maka ọtụtụ ngọzi ya. Rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nọ. Dị nwenụ, anyị na-ehunyere gị aja nke nwa gị jiri mee ka anyị n'ụwa dịkwa na mma ọzọ. Anyị na-arịọ ka otu nwa gị ahụ wetara ụwa niile onyinye nke ịdịkọ n'otu n'udo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Welite n'obi ya nọ. N'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa ta ụwa, gị nwatere otu nwa gị dị nwe anyị Jesu Kristi ude nke aṅụrị ka o wee bụrụ ụkọchukwu ebe na eze nke ụwa niile. Uche gị bụ ka o si n'inye onwe ya n'elu ọta nke obe dịka ihe aja nke udo na-enweghị atụtụ were rụpụta ọrụ nke mgbapụta mmadụ. Ọ bụkwa uche gị ka ihe niile ekere eke nọrọ n'okpuru ya, ka o were gbatara gị bụ Chineke ji ike niile alaeze nke dị ebe zue mba ọnụ, alaeze nke eziokwu na ndụ, alaeze nke ịdị nsọ na nke gracia, alaeze nke ikpe nkwụmọtọ, ịhụnanya na udo. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụmụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nsọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anyị, anyị na-ayọ gị sebụrụ ụwa na-ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ, na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama dịkwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo ka o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. ụmụnne m na Kristi, na enu nwa atụrụ nke Chukwu, na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
I will sing you. Though my sins against me cried, thou didst claim me. And alone when they replied, you did hear me. 7 whole days, no one in 7, I will praise you. In my heart, though not in heaven, I can praise you. Small it is this was start to acknowledge you. Even eternity too short to exalt you. Praise my soul, the King of heaven. To it be thy tribute bring. Ransom be praised, O forgiven, who thy praise shall sing. Praise him, praise him, praise him, praise him, praise Praise him for his grace and favor to our fathers in distress. Praise him still the same forever, slow to chide and swift to bless. Praise him, praise him, praise him, praise him, glorious in his faithfulness. Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, inyela anyị nri nke ndụ ebighị ebi. Anyị na-aṅụrị iso iwu Kristi onye bụ eze nke ụwa niile. Biko mee ka anyị sorokwa binyere ya na aṅụrị dị ebighị ebi n'ala eze n'igwe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is to help the diocese end poverty and other vices in the United States. Choir. Imela Chineke, imela.
imela Chineke imela na Chineke imela imela Chineke imela Osodi Jesu, we remind you to please fulfill your pledge in support of the Catholic Appeal Campaign so that our goal will be realized. Thank you for doing that and thanks for your generosity. As you can see, our giving trees are up. We invite you to take a paper ornament. Anyone? And buy the gift described on it. This year we are going to support Catholic Charities Santa Toy Shop, which is a model that provides parents with dignity to pick and choose appropriate gifts for their children. Please bring new items only, unwrapped, and with proper tag, and place them beside the altar, praying to Christ as you present him with your gift. Please make sure to bring the gift by Sunday, December 11th, so that we can deliver them before Christmas. This is what they are talking about, ornament, or these gifts. We do it every year. You are invited to join us for the Christmas tree lighting ceremony on this Saturday, December the 3rd, after 5 p.m. Mass on the church lawn. All are welcome to attend. If you would like to dedicate a Christmas tree for your loved ones living or deceased, please fill out the form that is in the bulletin for a donation of $30. Thank you. We invite the children to be part of our Christmas pageant 2022 that will be presented on Christmas Eve at 5:30 p.m. Family Mass practices are on Saturdays, December 3rd, 17th, 10 a.m. to 11 a.m. We need children from first grade and up to represent the Holy Family, angels, shepherds, kings, narrators. Forms will be given to the children in the religious program or contact the rector to register. Please join us this Thursday, November 24th, Thanksgiving Day, for the Parish Thanksgiving Family Mass at 9 a.m. You may bring a basket of food that you will be sharing during the Thanksgiving dinner. It will be blessed during the Mass. You remember there is a plan this Sunday, 27 November, Ejecheta Nwanai Nwoke Charles Onyolo. This Sunday, Nabian, 27th of November. So, because now the right of the poor, not that no one mother, but no juroko si juka mean. So kai mambo bianite ya o mass that chale aini ano koneba neliko. Inanya na tablet page 4. Iga full kai last Sunday. Picture one take in all teba. All the there na tablet. You can pick one when you're going down. And it also came out now as a channel news. I think I sent the link. Kevin sent the link na forum. So net. So was represented. Fan match as in Ajum men video. See how I go video. So next year I measure video. Yeah. Kids, remember,
Yeah, Sunday is next Sunday. Yeah, Sunday is next Sunday. I want somebody to come and take the reading from me so that I don't appoint. Oh, I think somebody has already volunteered. I think your daughter, your last daughter, right? Did she? No. Okay, let somebody